ndabi igbo hekpa bi igbo ekwuwele hu ha ndabi igbo nwe mma hu ahe ụgwọ ndị ọcha kpọrọ ndị afere ka adịghị mma ụgwọ ndị ọcha kpọrọ ndị afere ka egbuola ha nye ayọ na ọma na-eje dakpadale okoroma bi igbo na anọ nna ayọ na ọma na-eje dakpadale aga m inye gị pọinsi doge anya onye ọbụ onye ndị ọcha butere ikpo ka bụrụ n'ala ọjọ ọma na-eje eri nchinu n'ahịa okoroma bi ayọ na ọma na-eje dakpadale ọgụ na-eje ihe ose ga anya ọkagburu ibe da ọgụ na-eje ihe odo dale ayọ na ọma na-eje dakpada omenala ke ndị afere ka agụnwale ọfụ amụfụ n'obi okoroma bụ igwu na anọ nnọọ onye ọbụ onye ndị ahụ bụ ndị afere ka erere ayọ na ọma na-eje dakpada ndị oche sirile n'otu ahụ kpọọ onye ukwu ọha abalị na-eburu ngwa ọgụ ndị siri ike ayọ na ọma na-eje dakpadale onye bịara igbo ọgụ bụrụ ngwa agha onye ahụ bịara igbo n'ọgụ n'eziokwu ọkagburu ibe dale ọfụ amụfụ n'obi ndị ka ụmụabụ igbo ndị nwe nne aka dịla mụ na anọdịla ụgwọ ndị ọcha kpọrọ ndị afere ka adịghị mma ayọ na ọma na-eje dakpadale ụmụabụ igbo anyị ayọ na ọma na-eje dakpadale aga m inye gị pọinsi doge anya ayọ na ọma na-eje dakpadale ndị ọya butere ikpo ka bụrụ n'ala igirigiri ọgụ na-eje ihe odo dale okoroma bụ eze na anọ nna ayọ na ọma na-eje dakpadale ụmụabụ eze ọkagburu ibe dale ụmụabụ eze na anọ nna onye ukwu ọha abalị ụmụabụ igbo ndị nwe igirigiri ọgụ na-eje ihe odo dale omenala ke ndị afere ka agụnwale ọfụ amụfụ n'obi ndị ka anya ndị ahụ bụ ndị afere ka na ọma na-eje dakpadale ndị oche sirile n'otu ahụ kpọọ onye ukwu ọha abalị eburu ngwa ọgụ ndị siri ike ya na ọma na-eje dakpadale onye bịara igbo ọgụ bụ ngwa agha ayọ na ọma na-eje dakpadale ọfụ amụfụ n'obi ndị ka anya ụmụabụ igbo ndị nwe nne aka dịla mmụọ na nwụdịla ụgwọ ndị ọcha kpọrọ ndị afere ka adịghị mma Black Americans nọ na ndị ọcha ndị ahụ bụ ndị afere ka erere ndị ọcha gị se Setan na ndozie amagwa moto nga n'ime eme ayọ na ọma na-eje dakwa ụgwọ ndị ọcha bụ ndị afere ka adịghị mma okoroma bụ igbo na anọ nna ayọ na ọma na-eje dakpadale aga m inye gị pọinsi doge anya ayọ na ọma na-eje dakpadale ndị
ọcha butere ikpo ka bụrụ n'ala ayọ na ọma na-ejede akwetara okoroma bigwe na nọnna jọjọma na-ejeri nchinụ n'ahịa okoroma bigwe na nọnna ikirirogu na-eje ihe ododo ala ụmabigwe anyị na oyiyi ndị afere ka niile anya onye ukwu ọha abalị ka ha wee gosi na ndị afere ka jọjọma na-ejeri nchinụ n'ahịa omenala ke ndị afere ka wewe iwe agụnwale okoroma bigwe ndị nwe onye ukwu ọha abalị Black Americans ndị ahụ bụ ndị afere ike rere jọjọma na-ejeri nchinụ n'ahịa ndị chọọchị esirile n'otu ahụ kpọọ ha ụgwọ ayọ na ọma na-ejede akwado ha na-eburu ngwa ọgụ ndị siri ike jọjọma na-ejeri nchinụ n'ahịa onye bịara igbo ọgụ kwa ngwa agha jọjọma na-ejeri nchinụ n'ahịa igirigiri ọgụ na-ejeghị oge ebe ka anya azụ rekọdụ ma abịakwala azụ rekọdụ mara mma o nwere okwu dị mkpa anyị na-ekwu o nwere okwu dị mkpa anyị na-ekwu ayọ na ọma na-ejede akwado ale o nwere okwu dị mkpa anyị na-ekwu o nwere okwu dị mkpa anyị na-ekwu o nwere okwu dị mkpa anyị na-ekwu onye ọbụ onye obodo dị iche iche obodo chiwezu na nọ n'obodo chiwezu onye ọbụ onye unu ndị eze hụrụ ndị bara uru nye ọchịchị jọjọma na-ejeri nchinụ n'ahịa onye nwere nwarụ ala bụ onye oshi igirigiri ọgụ na-eje ihe ododo ala onye na-ejeje akpeji n'egwu igirigiri ọgụ na-eje ihe ododo ala onye ji aka na-agbaza ụzọ ayọ na ọma na-ejede akwado anyị kịrịkịrị bụ ọcha abụghị ụtọ ayọ na ọma na-ejede akwado anyị achọghị onye chifu kwuo n'egwu agụnwale ọdụ onye kpọrọ ahụ na-egwu anyị ajụ amụ ndị amaala ndị nwe nnọdụ onye kpọrọ ahụ na-egwu anyị o nwere ndị chifu bụ ọnewi o nwere ndị chifu bụ nri onye na-ejeje akpeji nri egwu o kwesịrị chichifu n'ala anyị ayọ na ọma na-ejede akwado ale o nwere okwu dị mkpa anyị na-ekwu o nwere okwu dị mkpa anyị na-ekwu ayọ na ọma na-ejede akwado ale obodo dị iche iche obodo chiwezu na nọ nna onye ọbụ onye ndị eze hụrụ ndị bara uru nye ọchịchị igirigiri ọgụ na-eje ihe ododo ale onye nwere nwarụ ala bụ onye oshi ayọ na ọma na-ejede akwado ale onye na-ejeje akpeji n'egwu igirigiri ọgụ na-eje ihe ododo ale onye ji aka na-agbata oziri ayọ na ọma na-ejede akwado ale ụmabigbo na igirigiri ọgụ na-eje ihe ododo ale anyị achọghị onye chifu kwuo n'okwu agụnwale okwu ndị kwere m nkwa lezi anya ọdụ onye na anyị na-egwe anyị onye kwere m nkwa gbachara anyị ha achọghị onye bịa nkwa na-ama nwe bishọp achọghị onye kwe nkwa dara ewu ọdụ onye na-egwu na-egwe anyị na anụ n'ahịa ọdụ onye na-anya ebe ka anyị o nwere okwu dị mkpa anyị na-ekwu abịgbo nwere okwu dị mkpa anyị na-ekwu obodo dị iche iche lezi anya anyị achọghị onye chifu gwuo Nnewi bishọp achọghị onye chifu gwuo Nnewi
anyị achọghị onye chiri nze pịawa ọhịa ụmụabighị Igbo ndị nwe nni edozi olu kwe mkpa ya dị mma abigbo ya yọ na ọma na-ejide akwa dale o nwere okwu dị mkpa anyị na-ekwu igirigiri ogu na-eje ihe odo dale obodo chiwezu na nọ nna ayọ na ọma na-ejide akwa dale ndị eze hụrụ ndị bara uru nye ọchịchị yọ na ọma na-ejide akwa dale onye nwere nwarụ ala bụ onye oshi igirigiri ogu na-eje ihe odo dale onye na-eje ji akpeji n'elu ayọ na ọma na-ejide akwa dale onwe nwe ya na-agbaza ozi nri jojo ọma na-ejeri ntịnụ n'ahịa ụmụabighị Igbo ndị nwe nne onye ukwu ọhụ na-abalị ya chọghị onye chiri nze kwuo n'egwu agụnwale amaghịkwuwe okwu ọdụ onye kpọrọ ahụ na-egwu anyị oje awaka ahụ obi ya adọhịrị oje awaka ahụ obi ya adọhịrị eziokwu bụ ndụ ụwa dedele ụkwasị na-eje bute ọnwụ ayọ na ọma na-ejide akwa dale eziokwu bụ ndụ ụkwasị na-eje bute ọnwụ ndị elu kwesịrị ihe gị ụwara eziokwu eche eziokwu zụrụkwasị na-eje bute ọnwụ onye ọbụ onye ihe kara m obi okwu okwu Chineke bi n'eluigwe jojo ọma na-ejeri nchinụ n'ahịa onye gburu n'ala dị eziokwu ya na-eruole n'ọha afọ ya egbuola agwa m ndị amaala ndị nwe nne onye gburu n'ala dị eziokwu eziokwu bụ okwu Chineke bi n'eluigwe eziokwu bụ okwu Chineke kere anyị ayọ na ọma na-ejide akwa dale eziokwu bụ ndụ ndị ka anyị ndị elu nwesịrị ihe gị ụwara eziokwu eche eziokwu zụrụkwasị na-eje bute ọnwụ onye ọbụ onye eziokwu bụ okwu Chineke bi n'eluigwe ogwu dale ụmụabighị Igbo anyị ole n'ọha afọ ya efu ole ụmụabighị Igbo ndị nwe nne ahụ nna m ụwa na anọ na agbalị wọ ka ọwụ ya ụba amakwa moto nga n'ime eme dede bili nwoke ọma amakwa moto nga n'ime eme ọwa eziokwu sangadi ha likporo ụmụ nwaanyị kọwa m ọnụ ọwa eziokwu sangadi ha likporo anyị lee ma ọ bụ n'ezi ayọ na ọma na-ejide akwa dale ọwa eziokwu sangadi ha likporo ụmụ nwaanyị kọwa m ọnụ ọwa eziokwu sangadi ha likporo onye ọbụ onye ele nzuru kootu mara mma sọ ga-awụnyere n'ime ajọta nwaanyị ịchawụ iyi onye ukwu ọha abalị eririla m kootu gawa n'ama ụmụ nwaanyị akụwa m ọnụ sọ mụ na kootu dị ha likporo agụnwale ọwa eziokwu sangadi ha likporo kọrụ ụmụabighị Igbo ndị nwe nne ọwa eziokwu sangadi ha likporo anyị lee ma ọ bụ n'ezi ụmụabighị Igbo ndị nwe nne ahụ na m nwụ na anọ na agbalị wọ ka ọwụ ya ụba ụmụ nwaanyị kọwa m ọnụ ndị ahịa rọdụ kọwa m ọnụ ọwa eziokwu sangadi ha likporo ụmụ nwaanyị kọwa m ọnụ ọwa eziokwu sangadi ha likporo anyị lee ma ọ bụ n'echi ayọ na ọma na-ejide akwa dale okoro ụmụabighị Igbo ndị mmanụ ọwa eziokwu sangadi ha likporo onye ọbụ onye ele nzuru kootu mara mma sọ ga-awụnyere ma achọta nwaanyị ịchara iyi eririla m kootu gawa n'ama ụmụ nwaanyị akụwa m ọnụ sa mụ na kootu jojo ọma na-ejeri nchinụ n'ahịa ụmụabighị Igbo ndị nwe nne ọwa eziokwu sangadi ha likporo anyị lee ma ọ bụ n'ezi di anyị nwa ogu nwoke ọma ọwa eziokwu sangadi ha likporo anyị enye na-ege ekele mma
moto nga n'ime eme ayọ na ọma na-eje dakwadale Owezo kusangari haliboro Ụmụ nwanyị kwa mọnụ owezo kusangari haliboro agụnwale Eje nzuru kote mara mma Sọga wunyere n'ime achọta nwanyị chara Jọjọ ọma na-ejeri nchenụ na he Ejirile m koti gawa n'ama Ụmụ nwanyị kwa mọnụ samụ na koti dị haliboro agụnwale Owezo kusangari haliboro Kọrụ ụmụ Igbo ndị nwe n'owezo kusangari haliboro Aile ma ọbụleji ase abigbo mbise wotie ụmụabi Igbo ndị nwanne anwụ nna m ụwa nnabịa ndị agala m ụwa ndị nwanne ụgbọ ndị ọcha bụrụ ndị fere ka adịghị mma ụgbọ ndị ọcha bụrụ ndị fere ike gbuola anyị aga m inye gị pọisi n'oge anya sa ndị ọcha bụrụ ndị fere ka ụgbọ n'ezi ndị ọcha butere Igbo ka bụrụ n'ala anyị ndị ọcha butere Igbo ka bụrụ n'ala anyị isi ndị ọcha sere gị pikchọ ndị mmụọ ozi ha ese ya egosi na ndị mmụọ ozi Chineke bụ ndị ọcha ị ga isi ọgbara Chineke dị n'eluigwe ha ese ya egosi na ọgbara Chineke bụ onye ọcha ma ndị ọcha gị se Setanị na ndozie ha ese ya n'oyiyi ndafere ka niile anya e were agbabụla gị were tee ye ka a were gosi na ndafere ka Chinekwensu ozizi ke ndafere ka dị ha mma omenala ke ndafere ka Chinekwensu ọpụ amụfụ n'obi ndị ka anyị ọpụ amụfụ n'obi n'eziokwu Black Americans nọ na ndị ọcha ndị ahụ bụ ndafere ka erere igweso ndabịsọ ndị ọcha sirile n'otu ahụ kpọọ ọhụ ụgwọ ndị isi ọcha sirile n'otu ahụ kpọọ ọhụ ụgwọ ndị ọcha saghị bịara igbo ọgụ n'ala anyị na-eburu ngwa ọgụ ndị siri ike abịa Igbo onye bịara igbo ọgụ bụ ngwa agha onye ahụ bịara igbo n'ọgụ n'eziokwu ọpụ amụfụ n'obi ndị ka anyị ọpụ amụfụ n'obi n'eziokwu ụmụabi Igbo ndị nwe nne aka adịla m ahụna m ụwa ndị ka anyị abịa Igbo o nwere okwu dị mkpa anyị na-ekwu o nwere okwu dị mkpa anyị na-ekwu onye nwere nwa rụ ala na-ezo oshi onye ahụ kwesịrị bụ chifu n'ala anyị onye ikoto kara nwaanyị ọ lụrụ alụ onye ahụ kwesịrị bụ chifu echiri echi onye na-ejeji akpeji nri ego ọ ga-awanye ma ehe ya adịghị ọ kwesịrị bụ chifu n'ala anyị achọghị onye chifu kwuo Nnewi abịa Igbo achọghị onye chifu kwuo okwu ashe Ezudo moto so n'ime haba Nzudo Titus Nwachukwu anyị enyere gị ekele mma abịa makara gị ji atụ m ụjọ bịa makara gị ye okokogoro na igbo nwaanyị ebe ụlọ anyị bịa makara gị le ụmụabi Igbo ndị nwe nne aka adịla m ahụna m ụwa ndị nwe nne abịa Igbo wezokwu sangadi ha likporo ụmụ nwaanyị kwa mọ nọ wezokwu sangadi ha likporo eje nzuru kootu mara mma sọ ọ ga-awụnyiri n'ime achọta nwaanyị chari ejirile m kootu gawa n'ama ụmụ nwaanyị akụwa m ọnụ sa mụ na kootu mere alikporo abịa Igbo wezokwu sangadi ha likporo koru m abịa Igbo ndị enwe nnọọ wezokwu sangadi ha likporo anyị lee ma ọgwụ n'eji anaghị Lazarus ekele ọkọmenye ọha nọ na Port Harcourt ụmụabi Igbo ndị enwe nne aka adịla m ahụna m ụwa ndị enwe nne Last Continental dede ya ogwe nweọma ngwongwo Chief Oyokoyo nwoke ọma Chief Oyokoyo onye ụlọ anyị enyere gị ekele mma Chief Mmachi na chi ekele ji anyị nwe ogu nwoke ọma anyị enyere ya ekele mma ọwọ nhazinyewa n'ọfa mụzụ nwafọ anyị nakwa ekele lọlụ ugo nwogu ọwezi nwunye Chief Nwogu J.I. ụmụabi Igbo ndị enwe nni were obi nwayọ ndị ka anyị were obi nwayọ ma alawara ụmụabi Igbo ndị enwe nni ka anyị enyenu na ekele mma Emeka suwe mkpa mara na nge Emeka suwe mkpa onye ụlọ anyị
rekọdụ onye ụlọ anyị rekọdụ nwogu ndewo anyị ajụọla gị ala jụọ gị elu anaghị ohi iwe odo nwoke ọma ọ dịechi anyị ejuole gị ekele mma mma ekele dịrị Chineke dị n'eluigwe dediwala nwoke ọma aka gbara ngaji uru egbuo n'ọnụ arịachala m ọrịa gịnị ma mmaza dịda ahụ mgbawo anya lewe ngo na-eri awụ ya ụkpa n'oyoko oyo anya lewe ngo na-eri awụ ya ụkpa chipatlomiede ndewo anya na-agbala gị na recording studio Beatles recording studio Bata Electronics ụmụ abịa Igbo ndị enwe nni were obi nwayọ ndị ka anyị were obi nwayọ ma tawara abịa Igbo ọtụtụ onye ara nkwọwa onye ara abịa Igbo ndị abịa Igbo anya lewe ngo na-eri awụ ya ụkpa abịa Igbo ndị abịa Igbo chukwu merụ na-ebere mere anyị abịa Igbo ndị abịa Igbo arịachala m ọrịa gị ma mma abịa Igbo City Global Hotel mara mma ndị abịa Igbo anya lewe ngo na-eri awụ ya ụkpa abịa Igbo aga m ịgaba ehije eri ego ndị abịa Igbo ejele mezere ibe nwa ọnwụ ukwe abịa Igbo mmabịa Igbo ndị enwe nni ndị abịa Igbo ejele mezere ibe nwa ọnwụ ukwe abịa Igbo ndị abịa Igbo ndị kụrụ abịa Igbo n'oge mbụ abịa Igbo ndị abịa Igbo anya lewe ngo na-eri awụ ya ụkpa abịa Igbo ndị abịa Igbo ọtụtụ onye ara nkwọwa onye ara abịa Igbo ndị abịa Igbo chukwu merụ na-ebere mere anyị abịa Igbo ndị abịa Igbo anyị ajọlụ n'ụlọ dịcha mma abịa Igbo ndị abịa Igbo anya lewe ngo na-eri awụ ya ụkpa abịa Igbo meka kụtụrụ m nkwa onye ụkwa arụ ndị abịa Igbo anya lewe ngo na-eri awụ ya ụkpa abịa Igbo cha abịa Igbo mma mmanị ya cha musu ngafu kileni mbise rieni rieni ya mbise kileni rieni rieni ha Igbo ndị enwe nni were obi nwayọ ndị ka anyị were obi nwayọ kwa were mee amakwa moto nga n'ime mee mbisa anyị enyenu na-ekele mma mma o ndị mbisa anyị enyenu na-ekele mma mma ndị Igbo anyị enyenu na-ekele mma mma ụmụ mbisa na ụmụ Igbo niile ebe niile anyị ekelele unu anyị azọchiele ebe ime unu obi ụtọ ụmụabịa Igbo ndị enwe nni mere ukwu gbakwa ndị ka anyị menwedịrịlị n'egwu anyị unu menwedịrịlị mara mma ndị abịa Igbo menwedịrịlị mara mma unu menwedịrịlị ndị ka anyị unu menwedịrịlị ocharacha ndị abịa Igbo ndị enwe nni were obi nwayọ ndị ka anyị o ndị abịa Igbo hekwa abịa Igbo ekwuwele o ndị abịa Igbo onwe mma o onwe na-aka n'opi ihe nwedile m onye gị nwe na ndụ gadị nwe n'onwe na-aka n'opi ihe nwene m ayọ na ọma na-eje dakpadale onwe na-aka n'opi enwedile m onye gị nwe na ndụ gadị nwe n'onwe na-aka n'opi enwele m onye ọbụ onye onye rịara n'ọrịa okego n'ụkiriwe ọrịa gburu ego n'ụkiriwe ọrịa ayọ na ọma na-eje dakpadale
na-emeghịkwe n'ebere nye igirigrogu na-eje ya ode ebe ka na esiwiri ọha n'ama jọjọma na-ejeri nchinụ na he na-ereghịkwe n'otu ala were gwọọ ya ụmụabụ igbo anyị na-agwọ na ere etu ala were gba ehi onye ukwu ọha abalị azọkwala ọkụ ụkọzọkwa ewu doyokoyo nwoke ọma azọkwala ọkụ ụkọzọkwa igirigrogu na-eje ya ode nụ na he onye rere n'ala were kwuo ozu onye rere n'ala were onye kwa ahụ ozu eliela ozu na-abụ doro anya o onye ahụ eliela ozu na-abụ ndoro agwa m ndị abụ igbo onye ahụ eliela ozu na-abụ doro anya o abigbo ayọ na ọma na-eje dakwadale onwe na-aka n'opi enwelile m onye gị nwe na ndụ gadị nwe onwe na-aga n'opi enwelile m onye ọbụ onye onye rara n'ọrịa mkpọkọ ayọ na ọma na-eje dakwa ndị nwe ego n'ụkọrịwa ọrịa bụ igirigrogu na-eje ihe odenụ na emeghịkwe n'ebere nye ụmụabụ igbo ya na nwe ọ na-esiwiri ọha n'amanama onye ukwu ọha abalị ereghịkwe n'otu ala were ayọ na ọma na-ejeri nchi ya na nwe ọ na-ere etu ala were gba ehi ọ kagburu ibe dale azọkwala ọkụ ụkọzọkwa ewu ndị amụzụ nwa afọ ndị nwe nne azọkwala ọkụ ụkọzọkwa ayọ na ewu ọma na-eje dakwenụ na onye rere n'ala were kwa ozu ụmụabụ igbo ndị onye nwe ahụ eliela ozu na-abụ doro anya o onye ahụ agbaala n'ịlọs uhiri nna gwa m ndị abụ igbo ahụ agbaala n'ịlọs uhiri nne o oriri abụọ n'ọnwụ mmadụ akarịala oke oriri abụọ ọnwụ mmadụ akarịala onye mmadụ ya nwụrụ ga-abewa akwa ihe ochie ebewe bụ mgbaji ego ji eli onye nwụrụ anwụ ya na-akpọchala ma ala gagwu mụ n'ihe ya ejewelikwu na ibe mgbaji ego akpọchala ma ala na amanama ya erekwela otu ala nọ n'ihe ama ndị chọọchị abịa n'ịka watụrụ okenye o ndị chọọchị abịa n'ịgụ watụrụ okenye o sahi nwere agbara isi juru eju sahi nwere agbara isi ruru atọ agakwunye ha ọkụ ụka onye ihe egwu ma onye rịara n'ọrịa mkpọkpụ ọnụ ayọ na ọma na-eje dakwadale onwe na-aka n'opi enwelile m onye gị nwe na ndụ gadị nwe onwe na-aka n'opi enwelile doja ọma na-eje eri nchinụ na he onye rịara n'ọrịa mkpọkụ ọnụ dị anyị nwe ogu nwoke ego ọma n'ụkọrịwa ọrịa bụ ayọ na ọma na-eje dokwadele ụmụnne m igwe n'ebere nye rogu na-eje ya ode ebe ka anyị na-esiwiri ọha n'ama doja ọma na-eje eri nchinụ na he ụmụnnere igwe n'otu ala were gwọọ ya ụmụabụ igbo ya na ndị nwe ọ na-ere etu ala were gba onye ehi kwado ejem dakwadale azọkwala ọkụ ụkọzọkwa ewu azọkwala ọkụ ka ọ ruru ise azọkwala ọkụ ụkọzọkwa ewu onye ukwu ọha abalị onye rere n'ala were kwa ozu onye rere n'ala were onye kwa ahụ ozu eliela ozu na-abụ doro anya o onye ahụ eliela ozu na-abụ doro anya gwa m ndị abụ igbo onye ahụ agbaala n'ịlọsụ uhiri nne otu a ụmụabụ igbo ndị nwe nne amagwa moto nga n'ime eme o eri mmajọ n'ihe ụwa ụwa o eri mmajọ na ụmụnna nge ayọ na ọma na-eje dakwadale eri mmajọ n'ihe ụwa ụwa eri mmajọ nọ n'ebe anyị eri mmajọ n'ihe ụwa ụwa onye ọbụ onye eri mma hapụla ndị chọọchị ogbewe mbọ ya chọtụla ndị chọọchị ikpe saa ya chọtụla ndị chọọchị ikpewe ọkụ onye ọbụ onye ya na-ekperi ọnwa na-abụchu aka atọ ekpere etiti abala ahịa kwa ya ekpere etiti abala ahịa doja ọma na-ejeri nchinụ na ya na-ekperi ọkara afọ mara mma ake njela akpa ya aka ake njela akpa ayọ ya na ọma na-eje dakwadale ake njela akpa ya kpọtụrụ m ya na nkala n'ime ọya nataghịrị asị amara mma ọ kagburu ibe da eri mma nataghịrị asị ma amara na-elewe eri mmajọ a na-elewe eri mmajọ ọnị n'afọ ime onye ukwu ọha abalị eri mmajọ ọnị ụwa okporo ụmabụ igbo kwuola okwu eri mmajọ ọnị ụwa ụmabụ igbo ndị nwe nne ahụ nna m ụwa o nweri mmajọ ọnị nọ na maanyị o nweri mma hapụla ndị chọọchị okpe ewe mbọ saa ya chọtala ndị chọọchị ikpe ewe ọkụ ya na-ekpeli ọnwa na-abụ chụwa aka atọ
ekpere tita abalaghị akwa ya my brother Akenjela akpa ya aka a na-ele nweri majọni n'afọ ime ayọ na ọma na-ejede akwadale nweri majọni ahụ nna nke jọjọ ọma na-ejeri nchenụ na saya chọtụlanị chọọchị ikpe ayọ na ọma na-ejede akwadale ekpere tita abalaghị akwa ya onye ọbụ onye he a na-ekpeli ọkara afọ mara mma Akenjela akpa ya aka onye ukwu ha abalị Akenjela a na-ele nweri majọni na jọjọ ọma na-ejeri ntịnụ na he nweri majọni okoro mmadụ Igbo ndị nwe nne ụmụabụ Igbo ndị nwe nne aka adịla mmụ anya na-enwe ngo na-eri awụ ya ụba Nzudo Titus Nwokoma azụ rekọdụ ma ha bịakwala ichenji rekọdụ mara mma isi nghara gaala gị cherewa oke nwaanyị bi n'ime nwe m isi nghara gaala gị cherewa anyị lee ma ọcha ga-ahụ ayọ na ọma na-ejede akwadale isi nghara gaala gị cherewa oke nwaanyị bi n'ime nwe m isi nghara gaala gị cherewa iwu na oke nwaanyị nchiri dọrọ ụgbọ kwekwe mụzi ike n'ime nwe m ejirila nchifu ya echi ekwe ụmụabụ Igbo anyị onye ga-aga ịzala ọla anyị jọjọ ọma na-ejeri nchenụ n'ahịa eyirile m traụza ya ejirikwe ụmụabụ Igbo ndị nwanne igirigirọgụ na-eje ihe ododo agha n'ịfụta n'amaala tụọkwa ma onye ukwu ọha abalị isi ghara gaala ga-echerewa oke nwaanyị n'ime isi ghara gaala ga-echerewa anyị lee ma ọcha ga-ahụ ụmụabụ Igbo ndị nwe nne ahụ nna m hụwawo nwakpọrọ ụmụ nwaanyị agwụla m ike amakpọrọ nwata nwaanyị agwụla m ike amakwa m otu nga n'ime bishọp jiri ahịa rọdụ kụọ n'egwu hụ na ụmụ nwaanyị ewewe iwe gị maka n'ukwu n'ime aba dede gị maka n'ukwu n'ime aba aga m ịkọrọ ụwa niile akụkọ ma gị kụ rekọdụ ọdọle ayọ na ọma na-ejede akwadale oke nwaanyị onye ọbụ onye oke nwaanyị nchiri dọrọ ugbo kwekwe mụzi ike jọjọ ọma na-ejeri nchinụ n'ahịa echiele nchifu ya echi ekwe jọjọ ọma na-ejeri nchinụ n'ahịa eyirile ntrauza ya eyirikwe jọjọ ọma na-ejeri nchinụ n'ahịa ụgbọtụrụ amịala nke alagharị ndị ka anyị igirigogu na-ejeghị odenụ n'ahịa oke nwaanyị n'ime isi ghara gaala gị cherewa anyị na-eme ọgaga ahụ ụmụabụ Igbo ndị nwe nne ahụ nna m ụwa ahụ na m ụwa ndị ka anyị aka nchawa Chukwu mee na anyị ebere nye ụmụ anyị aka ngọzi igirigirọgụ na-ejeghị odo ndị ka anyị aka nchawa Chukwu mee na anyị ebere nye ụmụ anyị aka nchawa ụmụabụ Igbo ndị nwe nne aka nchawa Chukwu mee na anyị ebere nye ụmụ anyị aka nchawa igirigirọgụ na-ejeghị odo anyị nwere enwe aka nchawa Chukwu mee na anyị ebere nye ụmụ anyị aka nchawa arịatala m ọrịa ndị ka anyị aka nchawa Chukwu mere gị ebere n'ụmụ anyị aka nchawa ubegoro ọrịa ebe ka anyị aka nchawa Chukwu mere gị ebere n'ụmụ anyị aka nchawa ekpere ikpe were ụmụ Igbo ndị gbawa ya aka nchawa Chukwu mere anyị ebere n'ụmụ anyị aka ngọzi nye nwanyị ụmụ Igbo ebe niile aka nchawa Chukwu mere anyị ebere n'ụmụ anyị aka nchawa ndị gbawa ka ada ebe niile aka nchawa Chukwu mere anyị ebere n'ụmụ anyị aka ngọzi ndị nwa n'ọfịs ebe niile aka nchawa Chukwu mere anyị ebere n'ụmụ anyị aka ngọzi
ndị shume ka anyị nwere enwe aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi ndị rụwa kapịnta ebe niile aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi ndị rụ nwapụ ga ebe niile aka nchawa Chukwu ma ndị mere etewe ebere ngwọ na-ete n'ụmụ anyị aka ngọzi ma ndị etewe ngwọ na-ete nkwụ aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi ekpere ikpe were n'ụmụ Igbo ndị nwe anyị aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi igirigirọgụ na-eje ihe odo ebe ka anyị aka nchawa anyị emega ihe ka anyị ma anyị aka ngọzi ndị amụzụ nwa afọ ndị nwe nri aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi mbisa iwe odo ndị nwe nri aka nchawa Chukwu ndị muzishan anyị ụmụ anyị aka ngọzi chifu ji anyị nwe ogu nwoke ọma aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi igirigirọgụ na-eje ihe odo amara na nya ya aka nchawa ọnwụ ha zụnyewa nọkwa mụzụ nwa ebere n'ụmụ anyị aka ngọzi kpata iwe odo amara na nya chikpatlomiede Chukwu mere ebere kpata eletrọniks nọ n'ime Aba aka na-eme nkwa nọ n'ime Aba aka nchawa chifu Chris mba ekele o n'ụmụ anyị ọfọ aka nchawa ka anyị na-enye gị chifu Oyoko ya hụ nna gị aka nchawa mmasị na chi mma mma o ebere n'ụmụ anyị aka ngọzi ezudo m hotosto n'ime Aba aka nchawa nzudo Titus Nwachukwu ebere ya dịrị gị na mma aka ngọzi igirigirọgụ na-eje ihe odo ahụ nna nya ya aka nchawa anya jụọla ya ụlọ dịcha mma aka ngọzi ndaba Igbo ndị nwe nri ya anyị gị nwoke ọma ebere n'ụmụ ụwa dịrị gị na mma anyị enye na-ege ekele mma mma ya aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi chịkọdị nwogu chigo Tọkinsin ụwa dịrị gị na mma ebere n'ụmụ anyị aka chigo Tọkinsin ekele Emeka iwe odo mara na nya ya nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka nchawa Emeka dike ndewo aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka nchawa kpere ebe were ụmụ Igbo ebe niile aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka yọyọ nwekwe ekele ọ dị eshiwere nwayọ nwoke omenye ọha mma mma o aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka nchawa dedeza ndị nwoke ọma ya aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka nchawa ije ya ge nna gị aka nchawa bishọp anyị enye na-ege ekele mma mma aka nchawa dedọkọchị nwoke ọma ya aka nchawa Chukwu anyị mere enye na-ege ebere ekele n'ụmụ mma anyị mma aka nchawa aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi City Global Hotel nọ n'ime Aba aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka nchawa City Global Hotel nọ n'ime Aba aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka nchawa ekele dịrị Chineke ndị nwe nri aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka nchawa chifu Wasinga nwoke ọma aka nchawa chifu Wasinga anyị mere ebere n'ụmụ Emeka anyị Merchant aka nchawa East of the Niger aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi ndaba Igbo ndị nwe nri aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị Wilfred Nwosu Sacramento nwoke ọma Igbo ndị nwe nri aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi chifu Ndubisi aka nchawa Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi chief Tony Ndubisi Ekweme aka nchawa Chukwu mere Agụ ebere ndụ n'ụmụ anyị aka ngọzi onye ọma bi na Port Harcourt ekele o aka ọ webere aka nchawa ka a Chukwu na-eru mere ebere n'ụmụ anyị aka ngọzi igwe Sọnị ekele aka nchawa obere nwa ego Chukwu na-erubere mere isi ebere n'ụmụ anyị aka nwoke ngọzi omenye ọha Sọnde aka nchawa Abariso mere ebere igwe Sọnị aka ngọzi ọwa aka ngọzi ka anyị na-enye unu obere nwa ego na-erubere isi Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi Chukwumede chairman of all chairman Chukwu mere ebere n'ụmụ anyị aka ngọzi igirigirọgụ na-eje ihe ụda mara na nya Chukwu mere ebere n'ụmụ anyị aka otu isi wan nwoke ọma Chief Anayo Lazarus mere ebere n'ụmụ anyị aka ngọzi aka nchawa nwanne dị obi wan mere ebere n'ụmụ anyị aka ngọzi
igirigogu na-enye ya ụdọ nọ n'ime aba eze Frederick Ụzọma nwoke omenye ọha ọwa aka na-ere George n'ime aba ndị bụ iwu ndị nwe nne ya ajadla mari arịa jiri izu uwe igirigogu na-eje ya ụda mara na nya onye ọma na-arịarịa aba anyị enyere ya ekele mma mma Chifu Wasinga nwoke ọma Chifu Wasinga onye ụlọ anyị Global Hotel Tony Global Industries Limited Owe Chemical Merchant onyukwu ama ama na-aba East of Niger City Global Hotel nọ n'ime Aba Owe ebe kacha mma ịnọ rie oriri na nkwari igirigogu na-eje ya ụda hụ nna ngị Romatreke na-aba Bishop nwoke ọma dede echela meziri ibe nwa ọnwụ ukwe igbo ndị bụrụ abiro n'oge mbụ igirigogu na-eje ya ụda mụ nna nya ụmabụ igbo ndị nwe nni aka nchawa Chukwu mere anyị ebere n'ụmụ anyị aka ngozi nne aka nchawa Chukwu mere anyị ebere n'ụmụ anyị aka ngozi ụmabụ igbo ndị nwe nni aka nchawa Chukwu mere anyị ebere n'ụmụ anyị aka ngozi ụmabụ igbo ndị nwe nni aka nchawa edachi esi ọmụkwe onye chọwa ebe a nọ na-eri ego onye ahụ bịara ozi n'ụlọ nọ n'ime Aba City Global Hotel nọ n'ime Aba ụmụabụ igbo ndị nwe nri aga m ije ebe ahụ jee rie ego aga m ije ebe ahụ tụọ ehi ụra abigbo aga m ije ebe ahụ ndị ehi ụra City Global Hotel Super nwoke ọma nọ na Port Harcourt egbuchula m nwoke omenye ọha nọ na Port Harcourt echele Goodman nwa ọnwụ ugwe Goodman na-eji arụ ụlọ mara mma aka na ụlọ dị mma na Vision Company Limited Good Vision Goodman nwa ọnwụ ukwe aka na-eje arụ ụlọ nọ n'ime Aba aka na-eje arụ ụlọ anyị nwere nwe Goodman nwa ọnwụ ukwe anyị enye na-ege ekele mma mma anyị gbatụrụ ego chọwa ịrụ ụlọ ya kpọọ Goodman Vision Company Nigeria Limited nọ na Port Harcourt ọwa aka na arụ ụlọ dị mma ngwongwo ụmụabụ igbo ndị nwe nni were obi nwayọ ndị nwe nni were obi nwayọ ma alawara arịachala m ọrịa ga n'ịma mma amakwa moto nga n'ime eme abigbo nwere nwoke orobịa na-ama ahwe ya na-eyi kota chọ mma mma ebe oyi we kota chọ mma mma adịbụ ego na-eji were rie nwe abigbo dịkwa ego na-eji rie wure nwe onye yiwe kota chọ mma mma ya gbatuo onye nwaanyị onye a ga-alụọ ajụa ya gbatuo onye nwaanyị onye a ga-alụọ oge awariwe obi ya dọhịrị bịa lee moto ndị nwe nne na ahụ na moto ndị ma gawara ụmụabụ igbo ndị nwe nne edozi ukwu gwa mkpa ya dị mma anya lewe ngo na-eri awụ ya ụkpa bịa lee moto ndị ka anyụ na ahụ na moto ndị ma lawara ndị SS enyekwele nga ekele o nwoke omenye ọha ndị SS nwoke ọma Bishop enyekwele ga ekele mma mma o
deda lo ibe kele o ọnwụ kọmenyo ha nwafa mụzụ nwafa deda lo yi nwoke ọma anya nye na ga ekele mma mma o alo nwanya ndewo dede suduru m nkwenye ụkwarụ Emeka suduru m nkwenye ụkwarụ Emeka suwere m nkwenye ụkwarụ asị gị suduru m nkwenye ụkwarụ abigba gbawala na nkwenye ụkwarụ dabigbe bizoli bụ nkwenye ụkwarụ sunu gbaduru m nkwenye ụkwarụ sị gị gbaduru m nkwenye ụkwarụ Chief Pakripa eze agalabuza nnọọ ekelekwe Pakripa Sport Kahira Junction ọfego were ụmụ Igbo ndị gbawa ahịa ekpere ikpe were ụmụ Igbo ndị gbawa ahịa Emeka suwere m nkwenye ụkwarụ asị gị suwere m nkwenye ụkwarụ Safebian nwa ha mama nwanne mmadụ Dr. Manze nwayọkwa mokomeje jemba Dr. Benjamin nwa nwukwe anya enye na ga-ekele mma mma aka na-eje gwa ọrịa nọ n'ime ha ba aka na-eje gwa ọrịa nọ n'ime ha ọwọ́ jẹ́ búrọ́gùn náà káàkùkù àgbọ̀ Dr. Benjamin ọ̀húnkù wàdìrẹ́gì náà máa ń ná ọwọ́ akpọ̀chá ahụ ya àgbọ̀ Dr. Benjamin ọwọ́ ebe ahụ agwụrụ ọwọ́ etu okwu ahụ Jehova dịkwa ahụ ameririe ya na Jizọs ne ndabi Igbo anya na-ewe ngọ na-eri awụghị ụgba abịa Igbo ndabi Igbo alakwa moto nga n'ime eme abịa Igbo ndabi Igbo anya lewe ngọ na-eri awụghị ụgba abịa Igbo ndabi Igbo ọtụtụ onye